Ebere, ekele m unu. Ụwa dịkwara unu mma o. Abụ m Nwaada Amarachukwu. N'ileba anya n'isiokwu nke taa bụ gịnị na-ebute ala adịghị mma. Na mbụ, gịnị bụ ala adịghị mma? Ala adịghị mma bụ mgbe ihe ọjọọ maọbụ arụ juru nkata, ihe adịghịkwa ka o kwesịrị, ala emebie. N'ileba anya n'ihe ndị a, nke mbụ, ntụle nke onwe. Ọ bụ naanị m ma ọ bụghị naanị m, onwe nka mkpa. Ọ bụ m ma ọ bụ anyị bụ. Tụọ, ị chọghị ịma ihe gbasara ndị ọzọ. Nke abụọ, ileghara omenala anya. Omenala ụfọdụ mere ka obodo kwụrụ chịm. E nwere nsọ, emerela nsọ ndị ahụ. Nke mbụ, nwanne na-edina nwanne ya. A na-akwafu ọbara mmadụ ka ọbara anụ ọhịa. A na-akwa iko ekwuchie. Ndị echiri echichi, kedu nsọ unu? Ejizi akwụkwọ nsọ ezu ohi. Mmadụ anaghị erubere chi ahụ ọ na-efe isi tụfịa akwa. Nke atọ bụ ọgwụ ọjọọ, imekụrụ mmadụ, ịma aka ike, ịba n'otu nzuzo, igbu mmadụ, ọgwụ ego, ịwọrọ akara aka mmadụ, ịpịnye ọganihu mmadụ mmiri wom n'obodo anyị. Nke anọ bụ a na-ekpuchi ọdịmma mmadụ ma ọ bụ obodo site n'ekwughị eziokwu. Ndị okenye anyị bụ na-abịara ịkpụ asị, ibu iro, iro otu, oke akpịrị, nka nka mmiri wom n'obodo anyị. Mgbanụ ka anyị chụọnụ ọnọdụ a ọsọ ụgbọelu a, kwado ndị na-achọ ọdịmma. Ka anyị chụọ n'ọnọdụ ọsọ ụgbọelu ala, kwado ndị na-achọ ọdịmma obodo anyị, na-akwalite ndị na-eto eto ka ha si ụzọ dị mma, hapụ tigbuo zọgbuo. Agbakọ onye mamịrị ọgbọ ọfụfụ. Ndewo. Aha m Ezurike Chioma. Isiokwu m ji bịa n'ehihie a bụ ihe na-ebute ala adịghị mma. Na mbụ, ka anyị mata ihe bụ ala njọ. Ihe na-ebu ala njọ bụ ala njọ bụ ala adịghị mma, arụ ndị na-eme n'obodo. Ihe ndị nne na nna anyị ha kpọrọ arụ bụ ihe ndị akwụkwọ nsọ kwukwere so na ọ dịghị mma. Ihe ndị a bụ ihe ọjọọ ndị ke na-eme n'obodo. Ọtụtụ ha bụ ihe na-ebute ala njọ. Ọtụtụ ha bụ mmadụ ịhụcha ihe bụ eziokwu kwesị na ọ bụghị eziokwu, na-atụ asị na ekele abụ asị. Nke abụọ, mmadụ iji anya ike were nara mmadụ ibe ya n'ihi na onye ahụ bụ ogbenye maọbụ ya onwe ya adịghị ike. Nke atọ, mmadụ ikpe ikpe na-ezighị ezi n'etiti okenye, n'etiti ọgaranya na ogbenye, n'ihi nsọmanya nke onye ogbenye. Nke anọ, mmadụ ịkpọrọ nwanne ya nwaanyị nke ọ ma na ọ ga-alụ alụ wee kpọrọ ya baa, nke bụ arụ, nke na-ebute arụ, na nke na-emekwa obodo a na-adịkwa na mma. Nke ise, mmadụ ịga obodo ọzọ gaa lụọ nwaanyị nke ọ makwa na agwa ha na omenala ha adịghị mma, wee lụta ya. Ụmụnne anyị ndị n'ebe a wee hapụzi omenala obodo anyị wee na-agbasozi agwa na-ebute ezi ala na-adịghị mma, ihe ọjọọ n'obodo. Nke isii, mmadụ ile onye ụtọrị atọ wee lee na-akparị ya, ụmụntakịrị enweghị nsọpụrụ nye ndị okenye n'ebe a. Ihe a na-ebuteje ndị mmadụ amaghị otu ha ga-esi wee control ụmụntakịrị nke ha mụrụ. N'ime ihe a niile nke m kwuru, ana m echeta Chineke anyị soro ihe ndị dị otu a na anyị ga-eme obodo anyị wee dị mma, hapụzie ịnọ na-ebute njọ n'obodo anyị. Ebe a, ekele m unu. Aha m bụ Nnorom Emmanuela. Apụtara m ebe a ikwu okwu n'isiokwu nke na-asị gịnị na-ebute ala adịghị mma. Tupu m aga n'ihu, aga m akọwa ihe bụ ala adịghị mma. Ala adịghị mma bụ mgbe ihe ọjọọ jupụtara n'obodo ma ọ bụ mgbe mpụ na arụ ala jupụtara n'obodo. Geenụ ntị, geenụ ntị, geenụ ntị, ụmụaka, geenụ ntị. Ihe ndị a bụ ihe ndị na-ebute ala adịghị mma. Nke mbụ, Ụmụaka, geenụ ntị. O zuru ezu. Somebody is doing something. Iji kpuchie ihe ọjọọ mmadụ mere ma ọ bụ napụ onye kwesịrị inweta ihe ruru ya aka. Nke abụọ, anyaukwu. Anyaukwu na-eduba mmadụ izu ohi. Ọtụtụ ndị na-azụ ihe obodo nwe, ebe ọtụtụ na-awakpo ụlọ ndị mmadụ gaa were ihe ha dowere. Ọtụtụ ndị na-agakwa n'ubi ndị mmadụ gaa were ihe ha kụrụ n'ubi, si otu a na-emebi obodo. Nke atọ, mkpọrọmasị. N'ọtụtụ obodo, ọtụtụ mmadụ na-akpọkọrịta onwe ha asị. N'ihi nke a, ha na-egbukọrịta onwe ha, ebe ọtụtụ na-eweta nsị dosara ibe ha iji wepụ ndụ ha n'ike n'ihi mkpọrọmasị, si otu a na-emebi obodo. Ọtụtụ mmadụ na-azọchi ụzọ nwanne ha ga-esi wee pụọ ndụ. Nke anọ, iru otu. Ọtụtụ ndị na-arụ otu megide ọha obodo maọbụ megide ndị na-achị obodo, ọkachasị mgbe e mere iwu megide ụdị agwa maọbụ ndị ndụ ha na-ebi. Nke Nke ise, mmegbu. Ọtụtụ ndị na-eji mmegbu ebi ndụ ha. Ha hụ ihe ha na nwanne ha ga-eri, ha chọọ ụzọ naanị ha ga-esi wee rie ya. Ọtụtụ ndị na-achịkwa obodo na-emegbukwa ndị ha na-achị, si otu a na-emebi obodo. Nke isii, enweghị aka ọrụ. Ọtụtụ ndị enweghị aka ọrụ n'ọtụtụ obodo. Ọtụtụ ndị enweghị aka ọrụ, n'ihi ka ha na-agagharị ma ọ bụ na-achụ nwaanyị. Ọtụtụ ndị na-aṅụkwa ihe a na-aṅụ n'ime ọhịa, si otu a na-emebi obodo. Ọha na eze ndị bịara, ndewo.